na Anambra steeti ma mara mụla gị onye ọbụla ji aka ga-edozi obodo anyị. Chai, ọkwa ife elu nke Anambra ọ dịzi iche. Watch this video ife abụghị ndị anti-ta fafọz ndị ohi chụa ha na-aba n'ime ọfịa achọ ndị oshi mgbe ha na alụ na ihe a na-eme n'Awka agaghị na nke ndị na-ele anwụrụ nya ihe isu imi level pụtesi anwụrụ ha maka olosufe ha na-ele na-esu ya ọkụ ebe a na-asụ egwu. Ngwa gee ntị, enwere m ajụjụ. Kedu ndị na-aṅụ anwụrụ ahụ ọkwa ha nwa na-aṅụ ya? Ke ndị a na-ebutela anwụrụ ọkwa ha nwa? Ke ndị na-aṅụ kolos ọkwa ha nwa? Ifugo na-ewu nde tara ọkwụrụ nde. The same people na-azụ mkpụrụ mmiri a, the same people na-aṅụ dị anwụrụ, the same people na-aṅụ dị loud. Apụzie n'azụ akpakwa ndị otu ha bịa na-esu ya ọkụ wee na-ajụ isu anwụrụ ọkụ bụrụ our problem na Anambra State. We have many problems anyị nwere enwe. All the whole kidnappers nwebeghị nke enwudelu. Every day a na-ebu mmadụ omenakụ na-awụzi gịnị ịchụzi ndị na-ere anwụrụ. Na ike unu agwụna m efule ike unu agwụna m. Wọndụ unu achọ ndị na-ele ogiri nke abụzi ndị anwụrụ ka a na-achọzi na harmful ndị anwụrụ anọkwa ụnụ na ngwa dị anwụrụ ọkwa ụnụ nwa na-esokpa dị anwụrụ. Watch the video ha ncha ọlụ. Okwu nke Soludo ya ọ dere na akwụkwọ ya ntịta otu n'aka ọsọ nyere anyị aka anyị ga-eme ya okwu nke Soludo ọsọ nyere anyị aka anyị ga-eme ya okwu nke Soludo. This is raw one. Akwụkwọ ya ntịta otu n'aka raw one, undiluted ones. Anyị ga-eme ya akụkọ Soludo ya o dere na akwụkwọ ya ntịta otu n'aka ọsọ nyere anyị aka anyị ga-eme ya akụkọ Soludo ya o dere na akwụkwọ ya ntịta otu n'aka ọsọ nyere anyị aka anyị ga-eme ya. Say no to 30. Solution is here. Solution is here. If you see something, say something. This office of special anti-terrorism squad, Anambra State, Ministry of Homeland Security. We say no to drug abuse. We say no to any kind of touting. You know, drugs contribute 99.9% of tout in the street. Anywhere you see touting going on, is either the person in the position of drugs or either he is ready to take it or he is already on it. Any man with normal of himself cannot be tout. It's not possible. It's either you're in position of drugs before it started. Even all these kidnappers, without taking drugs, they cannot kill person. It is the only way that take drugs. They will start fire people like animals because they will be looking at people as nothing. Because they are possessed with the illicit drugs. So that's why before we fight crime, we fight drug abuse. If you fight drug abuse, we are fighting the root cause of crime. And they will say no to touting. Anambra State, Special Anti-Terrorism Squad of Anambra State is fighting the root cause of touting, robbery, kidnapping, and related crime in Anambra State. And we cannot relate. We will continue doing it until we get it right. Sasa, say no to touting. 3 votes for my director. Goza!
Kilimanjaro, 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 na there we dey go. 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 Shift back, shift back. Use gas. Calm down, calm down. Excuse. This is anti-touting special anti-touting squad where they're burning the drugs that they cut from all those criminals. See, Anambra is a place whereby you stay away from crime, because if you're being caught by anti-touts, you will be highly punished and also break the law, because anti-touts consists of drugs in the state. Anti-touts really doing great in Anambra State to make sure Anambra State will be the best and better place that we have today. Anti-touts, Anambra will just be a place of control. But today, anti-touts have changed everything and make sure that drugs and touting end in Anambra State.